Na nkwadobe nhọpụta nke ọkwa gọvanọ a ga-eme n'abalị 8 nke ọnwa Nọvemba n'ime Anambra steeti, otu ndọrọndọrọ ọchịchị All Progressives Congress APC malitere njem ịga na kansụl ime obodo ga iji wee kene ha ma kọọra ka ọnọdụ si wee dị. Amaka Ọnwụzurike bụ onye nta aka anyị kwuru na ihe otu APC kpọrọ njem ahụ bụ daalụnụ ya na iguzo otu kansụl n'ogo wọd maka achụmnta vootu. Ọ dọkpụtara onye ji aha otu APC azọkwa gọvanọ bụ Prince Nicholas Ụkachukwu na osote ya bụ Senetọ Uche Ekwuola ya na ndị ọzọ eji okwu ha abụọ izu sitere otu APC nakwazi ndị mmadụ n'ihe ala ekwusigo Orumba North, Orumba South ya na ebe ndị ọzọ. Mgbe ọ na-agwa ọgbakọ ahụ okwu, Prince Nicholas Ụkachukwu bụ onye nke kọwara na ọ bụrụ na ewee ya n'ọchịchị na ọ ga-agba mbọ hụ na o nyere onye ọbụla nchekwaba ndụ na akụnụba, gbakwazie mbọ tọrọ atọ ịhụ na o wetara ahụike n'ebe ndị Anambra nọ. N'okwu nke ya, osote ya bụ Senetọ Uche Ekwuola kọwara onye isi ya dịka ezigbo nwoke ama ama na onye nke ga-agbakwazi mbọ ịhụ na ọ rụpụtara ọrụ nke a ga-afụ anya na inyekwazi ndị nne na ụmụntakịrị ezigbo ahụike sọrọ atọ.